Igbo ndị ọma eji eje mba dalụ nori na-ekene m unu kenesi unu ike a sị na izu eke ereli ude na atụtụ ngịga ndị mmụọ o nwere ebe ọzọ nya bife na-akpọta ọnụ na mgbasa ozi isi mbido telivishọn ka anyị ka nnọọ bụ ihe niile na-eme n'ụbọchị nke taata ihe emume anyị na-ewetara gị nwe ka a na-akpọ ihe na-eme n'obodo mụ bụ onye ka wụ obere maazị Charles ikwu egbu na mgbasa ozi isi mbido telivishọn isiokwu anyị n'ụbọchị nke taata nyawa okwu nwere ka o si dị mana ọ bụla sọ m etinye nyawa okwu na ọ ya adịkwa ka anyị si wee kwuo onye n'izuụka gara aga na anyị bịakwa n'izuụka na o nwere isiokwu anyị ya wetara unu nke ya okpu ụja ịnefe anyị ya afọ ya mụ ya na-abụ n'ụsọ maazị Vincent nwoke malụ mma ka nwaanyị ọnya mụ ya na-abụ n'ụsọ nna ahụ biko kọwakana ndị mmadụ ụnụ anụgo n'ọnụ nwanne m nwoke okwugone ya ka esi ekwu ya anyị ezukọkwa ka anyị si ezukọ n'isi mbido TV n'ihe niile na-eme n'obodo aha m ka kwa maazị Chedochukwu Vincent Christopher Igbo ndị nke na-ege anyị ntị ebe na ebe onye anọ na nọsi ike ị nọ n'ọfịs ị nọ n'azụmahịa na-enwekwa n'ebe ị gara n'ihi na ụbọchị nke taata okwu anyị ga-eme gịnị ọ ga-adị kpọkpọ nwanne nwoke ọkwa gosiri eme o ya wa na-ekwu nke ekwe masị ngwugwu anyị atata n'ọbala ulu na-awụwali ya mbọ maka abịabụ m mgbalị sị ka mgbe ịnya mbọ n'isiokwu anyị basị ka mmelapịa isiokwu anyị n'ụbọchị nke taata wee ma ọha nta akụkọ a abịa n'onu ndị iti ịma ekwu enyewa ịma asị ahụ anụ n'enonyo ọ na-agba ijiji gali enwere ike ekwu enyewa ọha nta akụkọ ụfọdụ adava ntị aṅa ama ọha nta akụkọ na-ekwu okwu ewu ma ọ bụ nke ndị iti na-akpọ ịntanetị ma ọ bụ nke a na-asị n'ọnya ma ọ bụ soshal midia ikpokọ ha ncha niile ọnụ ya wee gwa agwara ọgwa nyewa ọha nta akụkọ kedu usoro dị iche iche ọha nta akụkọ a si wee baa ulu ma ọ bụ mgbanwe dị iche iche o wetara na ndụ anyị onye nwewe isiokwu anyị n'ụbọchị nke taata gbọọ nna ahụ ikwuo gịnị n'isiokwu anyị n'ụbọchị nke taata maka ifugo nke ihe niile si wee ga n'ihi na ihe ọbụla a na-eme n'obodo na ugbu a onye na-ejiro ọha nta akụkọ ịma na o nwere ebe o ji azụ aga ọha nta akụkọ n'ihe ọbụla ị na-eme ọha nta akụkọ ga-ebute ụzọ ị na-azụ ahịa ị na-agụ akwụkwọ ma ọ kwado anyị nwa na-agbasakwa ozi ma ọgwa anyị nwa n'ebe a na-ekwu okwu ọha nta akụkọ ọnya ka eji eme ihe niile ịbụ ma ndị na-agakwu njem onye niile ma ndị ọrụ aka ma ndị na-anụkwu agha ndị agha nke a na-akpọ military ha ncha niile anyị ncha niile onye ọbụla na-eyuzu ọha nta akụkọ wee wụrụ na ihe kachasị mkpa onye ọbụla kwesịrị inwe na ka o si dị bụ ndị ọma ejeje mbụ na afụgo ka nwanna Vincent si wee kọwalụ unu nyanwa bụ ihe bụ ọha nta akụkọ n'ebe dịgasị iche iche na ndị dịgasị iche iche ya bụ ihe ọha nta akụkọ bara ulu ịnana ya afụ na ọ bara ulu na ndụ onye ọwụna ọsọkwa ya wụrụ nwatakịrị a mụrụ ọfụ onye awụ na onye maka ịnana site n'ụtụtụ anyị tetara ụla dịka anyị nwanwe ndị tolitegwu ọnụ na ọ teta ụla n'ụtụtụ iburugodo ụzọ ekuchi ya ekwentị gị na nke ndị iti na-akpọ ọpdeti mami nwere ọpdeti ọnwa ọkụ chịrị ana gbagaghị ma ndị nke ihu akwụkwọ Facebook ma ndị nke Instagram ma ndị nke WhatsApp ma YouTube ịnagwa na ọha nta akụkọ ndụ bidogodo n'ọha nta akụkọ maka mgbe ikpe mkpechala ekekere ụwa mgbe ị tetala n'ụla kene ekekere ụwa ebe ọzọ ị na-anabụ n'ọha nta akụkọ ifugone ya na ihe niile nke a na-eme n'ụbọchị nke taata banyere na ọha nta akụkọ ọnọdụ mụ na anyị na-abụọ nọkwuli okwu ọha nta akụkọ ofu okwu ahụ ka anyị na-ekwu mana ịma na abịakwa a sị na ebe ọgwụ na omenne okwu gbulu n'onwe ya nọ na omegbulu onwe ya nọ yakwado anyanwụ ebe maka ibe na-enyewa ọha nta akụkọ dịka egbe o nwere ihe onye lụrụ egbe mbụ lụrụ ya ka e ma ọ lụrụ ya ka mmadụ wee jije gbuo enwere ike alụrụ ya ka e wee wuo ụmụ anụ ọfịa ndị a na-emere mmadụ eluzie ibe anyị fatụtụgharịa were wee chụwa ibe ha ọha nta akụkọ adịkwa m ka maka ị na onwe ndị na-adịghị eji eli eme ihe ekwusi were nyawa ọha nta akụkọ wee na-eme ihe ikwu eziokwu ị na-anya fụ na ọtụtụ ndị n'ihi na ebe e nwere mma ka e mere gịnị ka e nwere njọ kpatara eji enwe negative and positive ka ọtụtụ ndị ji eme ihe dị mma ntụ agwa ka ọtụtụ ndị jikwa eme gịnị arụ arụrụ ana ọtụtụ ndị ji arụ arụrụ ana mana isikwa nkwukwe fụ na ihe ọma eji eme mere gịnị karịkwara arụrụ ana eji arụ kpatara ịnọghị na ọha nta akụkọ gị ihe asaa n'anya mara ihe ị na-eme ka gịnị wee mee ka mmadụ hapụ ime gịnị igwucha ndụ n'ihi na gịnị ejighị akpata atụfuo abụọ maka nke na-aka dị njọ nke daya onwe ụdị a na-egwu ya na ọha nta akụkọ na ọkwa ilu ike ya edebe nata mmanụ ndị EFCC ọkwa elu a na-achụgharịzi aka ịka mela ana ka ị gbara ụdị afọ ọnụ anyị gbara
mee ka imeli isi gị nke rastaman mmalụ dị a na-eme imenye nke nwa rastaman kana la na lite na bus stop aka na baga ịmana omekwuzie omezie na nke na ibukwuzie nke ndị iti na-akpọ laptọpụ na-akpagharị ndị ọwụ na ndị eke jide gị a ga-aga n'ime ya ka ị nenesi aka afọ ihe niile nke inwe ma ndị jikwa igwe okwu ihe jikwuzi igwe okwu ndị nke agbanitere nke a na-akpọ smartphone ọwụ na nwee ka ihe si eme ịbanye n'aka ndị eke ha ga-eme gịnị asị iweta igwe okwu ga-eweta enene ya n'ihi na ama na ụfọdụ ndị baza n'ime ọha nta akụkọ were gịnị were na-arụ ọrụ ala well dị na-atọ bụ mgbe ya na-agụkwana gị na enene ọ bụrụ na igwe laptọpụ go igwe kọmputa laptọpụ go enwere ka ọ bụrụ na ọnya ka a natala gị danene ọdụka onwere ihe ọda aṅa enwetara n'ime mgbe ị na-anọ nwere ka ọ bụrụ ndị nke a na-asị na onye nwawo ndị yahoo mgbe ndị ame ma gị na Fireboy gị ma ọmalịcha jin ndị mgbe anọlụgo ana na nkịtị ememe ma amaghị ọla na-azụ isi idiot. What is this? Ọnwa ndị ka ya ma ọwụ na nweta iji paswọdụ kpọchicha ajọ gị danya bịa kpọpe nke kasị ọnwụ enwere ike egwugha mmiri dị igbo mgbe ị na-egwu mmiri ide isi ajụ ọghị oyi na isi ga-agbarata mana ọ dị mma ihe a na-eka ihe aka nenye anya ndị ya n'ụbọchị nkata atawo kedu ulu nyawa ọha nta akụkọ kasị wee baala anyị ulu nyawa ọha nta akụkọ kasị wee baala anyị bụ Nwanna Vincent a sị na ozi ọbụla eziri anwụrụ ọkụ n'olugbo enigwe ntị dịka anyị si aga n'efe anya ofu ọha nta akụkọ a na-ekwukwu ya afọ ka akara nke ihe eji nwetagasị anya ebe dị iche iche dịka anyị na-ekwufu okwu ọ na-agafe n'okpuru igwe onyonyo gị mana nkwụkwọ anya nọ n'ebe ọbụla ịchọ ka ịnweta anyị na ọha nta akụkọ ọbụla ịchọ ka ịnweta anyị Facebook, Instagram, YouTube, Twitter ọka ụkwa @isimbido TV gbọ na ọlụ ịgala n'ebe a nwee nke ọbụla ịchọ iwere anya gbala onwe gị Krismas anyị adọbili nwa obele ezumike gbọ na anyị chigata azụ ka anyị kapịa anya wuo ọnụ n'ihi na ọbụna mụ na gị na-abụ kala nkapịa ọnụ sonyere na anyị ka anyị adọbili nwa obele ezumike anyị na-echigata azụ sonyere na anyị